Hello, my brothers and sisters, my friends and my well wishers. Abra Pande create the world now for it's still a bigger G MCK no kosi. I am Buru Baton on Huruchin Keta Pompen. The cases are right. HF Konaki on our YouTube channel and subscribe. Go to our Instagram and Facebook page and follow us. MCK no kosi. Ọtụtụ n'ime unu ga na-ajụsị ka ihe anyị na-agarịrị n'ọfịa na-eme. Ihe anyị na-aga ọfịa ime kịta bụ ine n'anya o nwere ọgba dị ebe a ndị Igbo na-akpọ ya ọgba. N'ọnụ oyibo a na-akpọ ya cave. Ogbagu cave. Ogbagu cave was discovered in 1933. Ine anya n'ime this cave kịta ịfụ na ọ bara n'ime nke ukwuu. Ọ bara ezigbo ime. Ị ga-afụ na ọ bara ọchịchịrị. O tere aka mgbe a chọpụtara cave a mana m sị ka m jegodo je mara ma ya bụ ọgba ọkadịkwa. Ogbagu cave a ebe ọ dịkwa mbụ n'Ogu local government area Enugu State, Mako Kingdom. Dịka akụkọ si wee kọọ gbasara n'ime ọgba anụrụ m na mgbe a hụrụ agha Biafra na ụmụnne anyị bụ ndị bikwenụ nso na ya bụ akụkụ ọgba na ha gbapụtara n'ime ọgba were ụzọ site onwe fa nke ọma were nọkwa n'ebe ahụ wee na-achọkwanụ ihe ga-aba ha n'afọ. Dịka m si wee nụchaa akụkọ ya bụ ọgba m sị mba na mụnwa ga-ejegodi wee jee chọpụta ebe ọgba dị. Mana ilezi anya n'ime dịka isi agba ya ọkụ kịta ịfụ na ụjọ tụwakwara. Mana mgbe anyị mechaziri wee discover wee mara the width and the length ya bụ ọgbanyere ine anya ọzọ ime ya ụjọ ekwe ha anyị lụọ n'ime maka na ndị Igbo si na agbara aka achụ ihe na-ata arụ. Ya bụ ọgba o buru ibu nke ukwuu dịka m si kọwapụ na mbụ na ọgba zọrọ ụmụnne anyị na ụmụnna anyị ndụ mgbe a nụrụ agha Biafra. Aha dịkwana out kirie ya ọfụma ka ịfụ ma hụkwa ka esi were mechie ya bụ njem. Dịka isi ekiri ya echefukwana ka ị sọskraịbụ na our YouTube channel. Tụsara m ozi a ka o ruo onye ilo m ntị ma rukwe ndị fụrụ m n'anya. Ya juga betul. Ada lagi. Begini.